Level of Mwaticha Productions. Comes this mind-blowing movie. Omenoko, a zero from Mwaticha Movie Archive. Now digitally mastered on VCD for your viewing pleasure. Action packed. Suspense. Entertaining. Grab your copy now. Omenoko. I didn't know I got some issue that I got on my car. So pass it in the code. Echo pull a kid down. Eze nwata nwanne m ulele Mwaticha nwanne m ulele Ogbonna ya nwanne m ulele Okosisi nwanne m ulele Onye na-achụ gị na-achụ chi gị ulele Ọchọkụkọ nwada ulele Ọkụkọ nwewe wọsọ ulele nke a bụ oge akụkọ mgbe m bụ nwata n'ụlọ nne m mgbe m bụ nwata n'ụlọ nne m mgbe m bụ nwata n'ụlọ nne m meburu ite ga-awụchu mmiri okwu m atọ n'udo kweghị mwepụta aka m atọ n'udo kweghị mwepụta inine ogogo inine ogogo inine ogogo inine nwunye di m gee m ntị ngodi enye gị nri erila ya nye ya nkịta gị mmadụ jọrọ njọ ịnụla ya etinyere gị oge nwunye di m gee m ntị ngodi enye gị nri erila ya nye ya nkịta gị mmadụ jọrọ njọ ịnụla ya etinyere gị oge
ntente mgbala dị mmụọ okorobịa ndị mmadụ bịara ịlụ ya ntente mgbala dị mmụọ eri mmadụ rụ ha họrọ mmụọ ntente mgbala dị mmụọ ntente n'otu obodo dị na ndị nwoke obi n'ụlọ o nwere otu nwa agbọghọ aha ya bụ Erimma mata nwa agbọghọ a matara mma wee jụọ mma ole igbo fọdụrụ n'eziokwu Erimma mara mma ka ọnwa were na-achị ọchị ka anyanwụ eze dị ya n'ọnụ na-achafịa ya ebe ara dị ya n'obi juru soro gede ma kwụrụkwa kwere nwata tokto ogologo otu nwaanyị kwesịrị ito ilewe ya anya ebe ọ na-eje njem ya bụ ebe ọ na-aga ije ya ọ na-egwu zigizigi ụgbọ mmiri n'eziokwu nwoke ọbụla a gafere Erimma ma ọ tụgharịgharị isi ya ọ bụ lee ya anya ọ ga-abụrịrị na o nwere ihe mere nke mbụ ọ ga-abụ na mgbakọ olu na-arịa ya na ọ bụla ọbụla o kpuru isi Erimma makatara mma makata mma makata mma makata mma makata mma nke mere na n'ime obodo 17 gbara ndị Imo gburugburu nwokorobịa ọbụla tọpụtara nụ chọrọ ịlụ nwaanyị ịjụọ ya onye ọ chọrọ ịlụ just na Erimma Erimma nwa agbọghọ mara mma mgba ntente mgbala dị mmụọ Erimma nwa agbọghọ mara mma mgba ntente mgbala dị mmụọ okorobịa ndị mmadụ bịara ịlụ ya ntente mgbala dị mmụọ Erimma jụrụ ha họrọ ntente mgbala dị mmụọ ntente n'ihi mma nwatakịrị amara ụmụ okorobịa anaghị ekwe nne na nna ya ezu ike unu mara na onye kpara nkụ ahụ kpọrọ n'ọkụkọ Maazị Okoru kata ya bụ nne Erimma ndị obi adịghị ekwe ya ezu ike o mekatala ọjị mekata ọjị mekata ọjị mekata ọjị mekata ọjị ahụ bido gbakasịwazie ya ajụjụ wee bụrụ onye a ụmụ okorobịa na-adajiri aka adajiri ụkwụ sị ha chọrọ ịlụ ya ọ dịla na onye ukwere di n'eziokwu ihe a mekatara mekata nne Erimma were kpọọ ya sị ya nwa m kedu ihe bụkwa na nke a kedu nke bụ na enweghị ike na ị chọrọ otu okorobịa ime ndị a niile na-abịanụ ka ọ lụwa gị mgbe ọ gwachara Erimma wee dapụ n'ala na-achị ọchị wee chịkata nne ya wee sị ya nke a oge unu mewenene Erimma nwa agbọghọ mara mma mgba ntente mgbala dị mmụọ mgba ntente ụmụ okorobịa ndị mmadụ bịara ịlụ ya mgba ntente mgbala dị mmụọ mgba ntente
ruo n'ụkwụ ya ọchị onye ahụ ọchị. Erimma wee mekata ya ụmụ okorobịa niile ndị bi n'obodo ahụ gburugburu onye ọbụla na mwute. Ụfọdụ n'ime ha bido na-ama aka kama ha na-agakwaghị alụ Erimma. Ya wee mekata ndị be anyị otu ihe were mee n'otu osimiri dị n'akụkụ obodo ahụ a na-akpọ Ibi. N'ụzọ ụtụtụ mmiri wee manya otu nwa aka ete o site na mmiri ahụ were pụta. Mgbe nwa aka ya siri na mmiri pụta o wee gaa n'otu nkume dị n'akụkụ mmiri ahụ gaa nọrọ ọdụ n'otu ntabi anya aka ihe wee gbanwee wee ghọrọ nwa okorobịa mara mma o wee leta onwe ya anya wee welie aka ya elu aka ọma na efe mara mma wee ju ya aka o welekwa aka ya elu ọzọ efe ndị ahụ wee yi ihe n'ahụ o wee maa mmadụ egwu. Nwa okorobịa wee zọpụ njem wee gawa na be Erimma. Ndị be anyị unu maara na nwaanyị na-ahụ di enweghị ihe ọ naghị ahụ. Mgbe ụfọdụ nwaanyị nwere ike họkata di ya ọhọta ọnwụ ya maọbụ họkata di họta ịkpọ asị nye onwe ya ma ọ họkata di ma ọ họta ogbenye onwe ya. Mgbe Erimma lepụrụ anya n'ama were nwa okorobịa ka ọ na-abịa n'uwe were nnọọ ọsọ gbara gbaga ebe nwa okorobịa nọ wee tie ya obi wee sere ya n'aka wee bata n'ụlọ wee tie mkpu kpọọ nne ya na nna ya sị ha bịa lee ya ahụtala onye ga-alụ ya. Nne ya wee chili aka abụọ elu wee kelee Chineke sị ya ga-adịkwa ndụ nke a were mee. Nna ha were pụta egbuti were anya okenye ji ele ihe wee lee nwa okorobịa lee anya hụ na ọnya anya so wee bịa lekwa ya anya ọzọ wee baa n'ime ụlọ wee fere nwa ya nwaanyị aka si abịa wee jụọ ya ajụjụ sị ya nwa m ilerukwara anya n'ihi na ọkụkọ si na atụgbu eri ebute arịghara ahụ ihe niile ndị ọ na-ekwu abaghị Erimma ntị. Mgbe nwoke a bụ nna Erimma na onye bịara alụ nwa ya ka na-ekwu okwu Erimma abaala n'ime ụlọ wee gwakọta akpa ya wee pụta gwa nne ya na nna ya urukwere unu ekweghị na esorola di ya lawa. Nna ya sị nsogbu adịghị ya bụ n'ogo nna ji alụ ya bụ na ya abụghị na ya ga-amụta lụọ ya were sị nwa ya mgbanị wee kpọọ ụmụnna ya ha wee mee omenala otu kwesịrị ka eme ya wee kpọrọ Erimma wee kpọnye di ya ha wee kwụrụ lawa. O nwere otu ya gbagwojuru Erimma anya di ya ebe mgbe o ghere ya ọnụ ọ gwaghị okwu. Ha wee gagide wee rute n'akụkụ mmiri ebe ha rutere o nweghị ogwe eji agafe ya. Ihe nwatakịrị nwa okorobịa mere bụ ya gbara ọsọ gaa na mkpirisi nkume ahụ n'ebe ahụ gaa nọrọ ọdụ. Mgbe o lere anya mgbe Erimma na-ele anya di ya aghọọ maka ihe ya o wee mee Erimma n'isi nyama ya o bido tiwe mkpu bewe akwa ọka ihe wee gakwuru Erimma wee sị ya ya chetakwa ihe nna ya kwuru na narị ihe ga-ekega ha bụ ọnwụ ya kpachapụ anya. Ndị be anyị o wee bụrụ otu Erimma si wee lụọ di. Nke a bụ ndụmọdụ m na-enye ụmụ agbọghọ ndị na-ahọ di. Ụfọdụ na-asị na nwoke enweghị ego, ụfọdụ asị na ọ bụghị onye obodo ha, ụfọdụ asị na enweghị ụgbọala, ụfọdụ asị na-ekwu ọtụtụ ihe dị iche iche, ụfọdụ asị na owu ụlọ. Ma geenụ ntị, unu saa anya unu mmiri ụmụ agbọghọ ndị na-achọ ịlụ di, unu nwee mkpachapụ anya. Unu jụọ Chineke asị dị na Chineke were aka ya nye gị di, ma ọ dị mkpụkpụ ma ọ dị ogologo, ma o were ego ma ọ dara ogbenye, ka bụ di gị. Erimma nwa agbọghọ mara mma, mma ntịntị, mma ọla dị mma,
ụmụ agbọghọ n'ụtụtụ ọ na-egbu kirikiri dịka okooko osisi, ọ na-ama mma dịka okooko osisi, ma mgbe mgbede ruru okwu adagharịa. Nke bụ eziokwu bụ ihe niile na-egbu maramara abụghị ọlaedo. O nwere otu ndụmọdụ m chọrọ ka m dụ ụmụ agbọghọ ndị na-alụbeghị di: ekwekwala ka mmanya duhie gị. Onye ọbụla na-alụbeghị di jisie ike kpọkuo Chineke ka onye gị di nke aka gị. Onye ahụ o nyere gị, ọ bụ onye ahụ bụ di gị. Ya, nwoke m, lọsọ. Ọ dịghị na tezirezi. Ọ maka edi mma ọ. Narado. Mụ nọ n'ọrụ. Ife m na-agwa gị bụ etezirezi. Ọ maka edi mma. Ihe chekwukwu nwa gị na-eti. Ike dị na. Ọ bịakwa. Dịkwa ụkwụ na osu o sikwa na-eri mma otu eri mma. Ene ka ị mara ya ga-eme ya biko. Maka eri mma. Maka eri mma ahụ. Ekutekwala ekwu eri mma atọ. Ekutekwala ekwu eri mma. Ọ maka eri bụ ụmụ agaala ya. Anyị ekuchala everything. Kucha ihe niile kwebie na ụmụ agaala ya. So ọ maka eri mma. So ọdọkọ. Mema ihe ga-ekwu n'abalị aga ịlaba. Eri mma nke m ka isi ị ga na ọdọkọ. Ọmụ aga na-eri mma, ị ga na-eri mma ọdọkọ. So na-eri mma maka ọ ihe eji ebi bụrụ nwoke enwere m ihe. Gaa ụra chi ejeela. Ụmụ agaala eri mma. So na ndị ga na-eri mma wepụ Eri mma ebe nke ahụ. mụ aga na-eri mma, ị ga na-eri mma. Ọmụ aga na ya. Maazị ndewo. Anyị hụrụ nwa gị nwaanyị. Anyị chọrọ ịlụ ya. Echọkwa n'elu ya bụ nwanne m nwoke dị ntakịrị ya. Mmanya ka anyị ji bịa. Ndewo. None. Nerima. Anyị nwere ndị ọbịa. A chọtala Erima. Onye ahụ nwanne nwoke bụ nwa nwaanyị laaki ya na ọ ga-alụ ya. Erima. o. Bịa nwa m bịa nna gị na-atọrọ bịa. Erima ebe ya bịa.
Erimma. N'ime ụmụ nwoke ndị a niile nọ na-abịa ebe a, ihere gị na-emezi m. Ihere gị na-emezi m ebe ọbụla gara Erimma, ebe ọbụla gara Erimma. Ma nke a m shikwa ọrụ na-alọta, ọ bụkwa aha gị ka akpụ n'ọnụ. Otu isi na-eme agba nhọ, na-emechuchi anyị ihu n'obodo a, etu anyị nyere. Nna gị bụ nze n'obodo, olekwana ebe nna gị nọ, kwa hapụla anyị pụọ. Gị na-emechuchi anyị ihu. Ụmụ nwoke niile na-abịa, ma ndị mara mma, ma ndị ogologo, ma ndị mkpụmkpụ, onwugo onye hụtara ga-alụ gị. Mma nwaanyị bụ di. Ịmakwa mma elu umeala, nwekwa okomoko ga-elu umeala, mma nwaanyị bụ di. Ọ dịdịghị ihe ị ga-eme ma ọ bụrụ na ịlụta di n'obodo a ga-aghọ ọtọ n'aka nne. Erimma, ijiji na-enweghị onye ọdụ na-eso ozu ala n'ihu. Nne, anụ na-anụ m ihe i kwuru, mana o nweghị onye m hụrụ n'anya. Merima. Utamote. None. Take it. Manly. Nene kwanya. Eligwe mkeke tu. Ndị Igbo si na ụtụtụ ọma, ụbọchị ọma, ụtụtụ mara anwụ. Maazị, ka ọ dịwazie, emechaa ga-abịa, ka ọ dịwazie, bịa nna abịa buta mmanya gị, buta shike, buta nụ mmanya, buta mmanya gị.
anyị ga-agakwa ife ọnwụ ị na-ekwuzi okwu Erima. Yeba. Erima nwa m. Gekwa ntị. Ije a unu bịa gị na nwoke aka ife. Bụkwa ihe bụ ka nụ. Nna ya onye chọrọ ịlụ m. Ka m mara ihe m ga-akọrọ ụmụnna m. Erima nna m kwuru sị na ọwụ ihe dum na-egbuke egbuke wụ ọla edo. Ọ chukwu ka ihe dum dị n'aka. Ị ka bụ obere nwa. Nna biko ihe ọbụla ama m dị ihe egwu na biko abụ m ya gị. Gekwa m ntị. M ga-esoro ya lọ abụ m biko. Gbaa m nne gị. Nna anyị. Ọ gịnị bụ ihe nke a? Onwe ihe mere. Kedu ihe ije gị na-eri mma na nwoke na-abịa ebe a? Nwoke ahụ ọ wụ onye? Ịchọ nwoke ahụ. Ọ wụ onye? Ka ị si onye ọrụ? Gekwa ntị ka m gwa gị. Ọ wụrụ ife dum na-egbuke egbuke wụ ọ na-edo. Ọ ife nna m gwa m. Ọ bụ na ịchọ nwokorobịa? Emechaa okwu m ya bịakwa. Kemgbe Erima chọwara di, ọ bụ na ịchọ nwokorobịa? Ọ Chukwu na-enye mmadụ di. Kwere ma ọ ekwe na ekwuchago m. Ebe Erima sị na nwoke mara ga-alụ ya, ọ ga-alụ ya. Ngalụrịrị nwa ọkwa Erima. Ngalụrịrị nwa n'obodo a mụọ nka. Ngalụ nwa n'obodo a Erima. Nwokorobịa, oche dị. Nwokorobịa, ịkwa na onye ebe ya? Ọ naanị gị nwasịrị bịa?
Ọ makari gị onwe na-agbaju ka ndị mmezi gị ihu. Hey, Kemma. Hey, Adamma. Hey, si ahụ maka ọ. Cheka cheta akwụ ka ebe a. No. Eri mma n'ụtụtụ, eri mma n'ehihie. Mma n'abalị ọ na-akwụ. Hey, nne, ọwaka ku nka na-akọ. O we nke mụ nwanụ. Asonye bezi ilu eri mma adị ekwu okwu. Na ọ bịa n'okpuru ka osisi. Si na nna anyị ndewo, nne ndewo, ọkwụrụ nọ. Eri mma na-ahụ jam. Ana m dị mba. Ana m na-egwakwa gị. Ibu ha n'obodo. Hey, nne biko, tige ntị gị n'ala. Nne biko hapụ onye ahụ. Ọ na-ama mma, ọ makarịrị m. N'ebe kwa ọ makarịrị akọ nne ebe a. bụ ihe kwesịrị nwatakịrị na-adịghị anụ ihe. Ụmụaka ndị na-adịghị ege ntị n'olu ndị mụrụ ha eri mma nta
bụ nwata n'ụlọ nne m mgbe mụ bụ nwata n'ụlọ nne m mgbe mụ bụ nwata n'ụlọ nne m meburu ite ga-awụchu mmiri okwu m atọ n'udo kweghị mwepụta aka m atọ n'udo kweghị mwepụta inine ogogo inine ogogo inine ogogo inine inine ogogo inine ogogo inine ogogo inine mgbe ezi kasị n'ukwu ụkwaga mgbe elu gawa lọsa mgbe anyanwụ ka na-achasi ike mgbe ọnwa na-eme ọ na-agba anaghị ụzọ mgbe ndị mmadụ ka na-ekwu eziokwu mgbe ụmụaka ka na-ejere ndị nne na nna ha ozi ọ na-eme chiji otu a onye ọbụla a na-agbaga n'etiti obodo ukwu osisi ndị okenye apụta nọrọ na-akọrọ ụmụaka akụkọ idu n'ọba na-akọrọ ha ihe ha na-amaghị na-akọrọ mgbe ụfọdụ akọwakọchaa ụjọ ejiri onye ọbụla a na-amaka isi ala ma taa ha na-elezi TV na-elezi ihe iberibe ụmụ nwoke na ụmụ nwaanyị gba ọtọ na-ele ebe a na-awụfu ọbara na-ele ebe ụmụ nwaanyị na-enye dị ha na-eri na anwụ na-ele ebe ụmụ nwoke na-eji ụmụ ha agwọ ọgwụ ego onye ha na-ele taa nne na nna gaa n'ebe a na-ere fim ha zụta nke a zụta nke ọzọ enye ụmụaka ha na-ele mgbe ha lechara too ebido mewe ihe na ha letara na fim ihe emebiela abụ nwata n'ụlọ nne m abụ nwata n'ụlọ nne m meburu udu ga-awụchu mmiri ụkwụ m atọ n'udo kweghị mwepụta aka m atọ n'ito kweghị mwepụta inine ogogo inine ogogo inine ogogo inine inine ogogo inine ogogo inine ogogo inine nna ka m gwado unu ihe ọbụla nwatakịrị hụrụ n'anya a na-edebe ya n'obi ya ọ bụrụ na ụmụ ụmụ nkịtị ha na-ele ụmụ ihe ndị a ga-awa ha lechaa metụwa ha n'ime ahụ ha mgbe ha toro ha emewe otu a ha eme nzuzu ọ bụrụ na ịchọ ka ụmụ mara ihe lebanye anya ụdị vidio ha na-ele lebanye anya ụdị fim ha na-ele lebanye anya ụdị TV ha na-ele lebanye anya ndị akwụkwọ ha na-agụ lebanye anya ndị ha na-eso maka echi ha o inine ogogo inine ogogo inine ogogo inine ogogo inine ogogo inine ogogo inine abụ nwata n'ụlọ nne m mgbe mụ bụ nwata n'ụlọ nne m meburu ite ga-awụchu mmiri meburu ite ga-awụchu mmiri ụkwụ m atọ n'ito kweghị mwepụta aka m atọ n'ito kweghị mwepụta kwe n'inine
ogogo inine ogogo inine akwe inine ogogo inine ogogo inine ogogo inine Abu nwata n'ụlọ nne mepụlite gawichu mmiri ụkwụ m atọ n'ite okwere mwepụta aka m atọ n'udo okwere mwepụta inine ogogo inine ogogo inine ogogo inine. Nwa ticha ezigbote aha m bụ Honorable Geoffrey Osike, onye hụrụ ala Igbo n'anya, onye asụsụ na omenala na-eji mara ndị Igbo na-adị mma. Ọ bụ otu ọ dị. Amalitere m n'ịbụ onye lọya, amalitere m n'ịbụ onye na-eme ihe nlere ma ọ bụ egwuregwu omenka. Ihe m gụdara na mbụ bụ political science. Mechaa m ga-aga mahadum ka gụọ lọ, gụchakwanụ pụta. Amalitere m n'igosipụta ịhụnanya m nwere n'asụsụ Igbo. O kwesịrị ka anyị bụ ndị Igbo hụ ihe gbasara ala Igbo n'anya, n'ihi na enweghị asụsụ ọzọ nke anyị nwere n'ụwa ma ọ bụghị asụsụ Igbo. Otu a ka ọ dị. Ọ bụ ihe mwute o nweghị otu ọzọ a ga-esi kwuo ya ma ọ bụghị ikwu n'ụdịdị otu a. Ndị Igbo, ọtụtụ ndị Igbo kpọrọ asụsụ Igbo asị. O nwekweghị ndị na-etinye ego ịhụ na emere fim Igbo. Ọ jọgburu onwe ya. Irukwanụ na NTA ma ndị dị n'ala Igbo, o nweghị ebe ị ga-ahụ a na-eme ihe Igbo. Ebe ọ bụla a ga-eme eme ya otu emetara ya. Mgbe ochie a na-eme egwuregwu omenka, omenala Igbo, ihe niile dị iche iche ndị Igbo na-eme ji mara ndị Igbo. Nke ugbu a nwekweghị nke a na-emekwa. Ekele dịrị Chineke maka ndị redio ma BCA ma IBC ma nke ndị Anambra, ndị Ebonyi, ndị Enugu ha agbalịala. Chineke gọzie ndị redio. Biko nụ, ọ bụ ihe mwute ndị Igbo kpọrọ asụsụ Igbo asị. Anyị agaghị ekwe. Ọnwụ ihe m jiri kpebie, n'agbakonyeghị na m agụọla akwụkwọ gụtakwa ya otu kwesịrị ka agụọ ya. Aga m alaghachi ịhụ na asụsụ Igbo na omenala Igbo alaghị n'iyi. Ọ bụ ihe mwute. Kedụkwana otu a ga-esi kwuo ya ma ọ bụghị ikwu n'ụzọ dị otu a, na ndị Igbo kpọrọ asụsụ na omenala Igbo asị. Ndị na-akacha egbu anyị ndị obere nne ka e wee sịkwa na ụmụ ha na-asụ Bekee. A nọrọ n'ụlọ asụ ụmụaka na-asụ Bekee, aga n'ụlọ akwụkwọ ụmụaka na-asụ Bekee, aga n'ụlọ chọọchị ụlọ ụka ụmụaka na-asụ Bekee. Lee n'anya, ile anya gaa ihe dịka ugwu Awụsa ma ala Yoruba, ajụọ onye Awụsa ihe dịka ndị prọfesọ ha ma ndị ọzọ gụtara akwụkwọ ajụjụ n'asụsụ Awụsa, ọ ga-asụmachi ya nke ọma. Iruo n'ebe ha bi n'ezinụlọ ha, ha ga-asụmachi asụsụ ha nke ọma. Ihe na-adịghị emekwa anyị. O nweghị asụsụ ọzọ e nwere n'ụwa ma ọ bụghị asụsụ Igbo. Ana m eche na ụzọ anyị ga-esi wee hụ na asụsụ na omenala Igbo anwụghị bụ ịkpọkọ ndị gọvanọ niile
na-achị ala Igbo ịkpọku ha n'ihi na ọ dị ha n'aka. Ọ bụrụ na ndị redio na ndị telivishọn a na-enye ha nkwado pụrụ iche nke ga-eme ka ha na-eme ihe ụfọdụ na redio na TV ha nke ga na-akwalite asụsụ na omenala Igbo, ọ ga-adị mma. Ọ ga-adịkwa mma ị na-etinye ego na omenala ụfọdụ ndị dị mma o, ndị na-adịghị emegide Chineke. Ọ dị n'aka ndị na-achị achị, ndị gọvanọ ndị a na-achị ala Igbo. O nwere ọtụtụ ihe ha nwere ike ime. Aga n'ụlọ akwụkwọ anyị agbalịa hụ na ụmụaka na-asụ Igbo, na-edekwa, na-agụ Igbo, eme ya ka ọ bụrụ aghaghị. Ọ bụghị okwu ọnụ abịa aga ememme ahịaji ọkụ ha na-asụ bekee. Anyị kwesịrị ka anyị bụrụ ndị Igbo n'eziokwu. Ndị eze na-achị n'ala Igbo ha na-agbalịkwa. Ana m ekele ndị eze na-agbalị maka anyị tinye tukwuo na mgbalị anyị. Ndị prọfesọ dọkịta nke a na nke ọzọ, ndị bụ ndị Igbo sụwa na Igbo. Ị ma na ihe na-adịghị eme ndị nne ụfọdụ isi na ụmụ anyị anaghị asụ Igbo. Na nchịkọta okwu m, ndị na-achị ala Igbo, ndị gọvanọ, unu jisi ike n'ihi na onwe ihe ọbụla na-eme nke ego na-adịghị anaga nke ọma. Ndị ọ dị n'aka nchere nwere ike ime ihe ka ahụ na asụsụ na omenala Igbo anwụghị bụ ndị gọvanọ, ya bụ ndị gọvanọ ndị na-achị na steeti ndị dị n'ala Igbo. Anyị ga-akwagide ndị redio na ndị telivishọn ka ahụ na ha na-eme ememme ụfọdụ maọbụ ihe nlere ụfọdụ nke na-ewuli omenala Igbo. Ọnọdụ ndị ga-eme dịka Igbo ga-akọ ụlọ akwụkwọ ọ bụghị nke ndị mmadụ nwere onwe ha, ndị gọọmenti nwe ha. Mgbe anyị ebidoro mgbe m ka nọ na praịmarị 2 na-asụ na-ede Igbo. Ọ dị mkpa anyị ga-eweghachikwa ọnọdụ dị otu ahụ. Igbo dị mma. Amalitere m ịpụta na TV n'afọ 1976 wee pụtawa na TV mewe ihe gbasara Igbo. Sitezie n'afọ 1980 ka m na-eso na ọtụtụ ihe a na-eme na TV gbasara asụsụ Igbo dịka omenala Igbo, egwuregwu omenka. O nwere mgbe ọwụ n'Iweka nke nọ n'Ọnịcha, Iweka Road. Ọ bụ fim na fim otu nwoke a na-akpọ Michael Oriedimma ka a na-ere. Mgbe ahụ emere m isi kote Igbo, ya nwere onwe ya meekwa nke a na-akpọ akara aka Adamma. Ọwa anyị malitere ya, ọwa anyị nwa shiri ihe a na-ere ugbu a. Nwanne m ohila ọka nkụ ma ga-echetacha agụnyechara m isi kote Igbo, obi agụ, nwaanyị ukwu, shuga na ọtụtụ n'ime ha. Nke wuru ewu kachasị ibe ya bụ omenụkọ. Wee ruo n'ugbo anyị na-eme idu n'ọba, akụkọ ifo idu n'ọba, akụkọ ifo nwa ticha. Ohiela nne. Eela nke ahụ inye nkịta ahụ ọjọọ ka enwee ike magbuo ya. Ịma na ndị chọọchị, ọtụtụ ndị chọọchị na-eme ka a ga-asị ma ọ na-ekwu okwu na-egosi na asụsụ na omenala Igbo bụ mmehie. Ọ bụghị eziokwu. Mụnwa na onwe m abụ m nwa Chineke chegharịrị echegharị. Ekperela m Chineke dịka onye chegharịrị echegharị ihe ọ fọrọ ntakịrị, ọ bụrụ 10 afọ. Ka ọ dị ugbu a, ana m ekpere Chineke na Assemblies of God nke dị na 222 Clifford Road, Aba. N'ime ekpere Chineke ka m lụrụ nwaanyị. Ụmụ m na-ekpekwara Chineke. O nweghị ihe dị njọ n'asụsụ na omenala Igbo. Ọ bụ naanị n'akụkụ ebe ahụ o megidere okwu Chineke ka m sị mba, asụsụ na omenala Igbo. Ndị Israel nwere nke ha, ọtụtụ mba dị iche iche nwere nke ha. Nke a Chineke agaghị ekwe ka nke anyị nwụọ. Ọ bụ naanị mgbe o megidere Chineke, cheta ihe m na-ekwu, naanị mgbe o megidere okwu Chineke ka anyị ga-asị mba,
afọ na-arụ ndị nne na nna taa bụ ọtụtụ ihe ụmụ ha na-eme. Ọ bụrụ na ezinụlọ dị mma, obodo adịla mma. N'ihi ya, ị maara na ọ bụ site n'akụkọ ifo ka a na-eji akụba ụmụaka ihe ọma n'obi. Ịma ilegharị anya hụ na otu n'ime ihe gburu ụmụ anyị taa bụ ihe a na-eleta na fim. Ụfọdụ ha na-ele ebe a na-amị ọnụ, ebe a na-agba ọtọ, ebe a na-arụ ala dị iche iche. Ọ bụ site n'akụkọ ifo ka anyị nwere ike iji kụziere ụmụaka otu ha ga-esi bụrụ ndị na-asọpụrụ ndị tọrọ ha nọ, bụrụ ndị na-asọpụrụ nne na nna ha, bụrụ ndị na-atụ egwu Chineke. Ọ bụ site n'akụkọ ifo ka anyị nwere ike iji mee ka ụfọdụ ndị ma ndị okenye nwee ike mata nke bụ eziokwu. Mana ị na-ezi ụmụaka ihe, emecha ụmụaka eto baa uru mara ihe, ọ ya bụ na obodo adịla mma. Onye Mbaise si ahụ egala fadaga ife ka na-abịa, ife ka nkụ. Onwezighị ihe ọzọ m na-arụ. Mgbe ike gwụrụ m, ọ bụ na ike ga-emecha gwụ m, ma abawa nna kọt arụ ụka dị n'ime ya. Maka ọ dị ugbu a, site na amara Chineke, o nweghị afọ ọbụla nke ha na-agaghị ahụ otu ihe maọbụ abụọ nke ga-eme ka obi dị ha mma. Ụmụ m enwere site na amara Chineke, ndị Igbo anaghị aga ụmụ ọnụ. Masị m gụ agha masị na enwere m ụmụ anọ, ụmụ nwoke abụọ, ụmụ nwaanyị abụọ. Atọ n'ime ha ihe gbasara egwuregwu omenka na-adị ha mma. Ilekwa anya n'ihe ụfọdụ anyị mere, ị nwere ike hụtacha ha mgbe anyị mere Soldiers in the Forest, egwu agha. A na-eso m. Ewepụ otu atọ ndị ọzọ, ihe m na-eme na-adị ha mma. Onye ndị Izọgụ bụ nwoke ahụ rere ohu, onye obi n'ikpa bụ nwoke ahụ rere ohu, omenụkọ bụ nwoke ahụ rere ohu. Omenụkọ bụ nwoke ahụ rere ohu, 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 onye obi n'ikpa bụ nwoke ahụ rere ohu, onye ndị Izọgụ bụ nwoke ahụ rere ohu, o rere ohu ree nwanne nke ya, rere ohu, o rere ohu ree nwanne nke ya, rere ohu, omenụkọ bụ nwoke ahụ rere ohu, omenụkọ bụ nwoke ahụ rere ohu. Chai! O nwere otu ihe na-esi adakwasị dị mkpa ya okwu onye na o kwesịghị ikwu. O nwere otu ihe na-esi eme nwoke. Nwinene dara olulu, enwinene dara olulu, kamgbe izu na-atọ ka nwinene dara olulu, kamgbe izu na-atọ ka nwinene dara olulu, mgbe enwe suru de maka ọkpa kwara akwa akụkọ ya, enwinene dara olulu. O nwere otu nwa agbọghọ a na-akpọ aha ya Nwinene, nwatakịrị a mara mmadụ egwu. O tụpụrụ kpurukwem, eze dị ya n'ọnụ na-enwu ka akụ mara igwe.
nwunye bụ onye ọ ga-abụ ileta anya gị mara na Chineke kere onye mara mma ya ọma mma mapụta ihe ara juru ya obi kpọọ ọkụ kwurukwe nwunye na-acha ọcha ka mkpụrụ ụkpaka nke bụ na ọ bụ onye ekemara ekema ma otu ihe pụtara ihe bụ na nwa agbọghọ a na-akpọ nwunye bụ onye nganga n'ihi mma ọ mara ọ dịghị ekelekwa mmadụ ncha ncha. Oh my Father, don't you worry. Oh my Mother, don't you worry. If I happen to die in the battlefield, never mind, we shall meet again. The days were full of tension, fear pervaded, and frustration was prevalent. It seemed though the world was coming to an end. Our men and teenagers were conscripted into the army. Of Nwaticha Productions. Comes this mind-blowing movie. Omenoko, a zero from Nwaticha Movie Archive. Now digitally mastered on VCD. For your viewing pleasure. Action packed. Suspense. Entertaining. Grab your copy now. Omenoko. Ọ dị nnọọ ka a ga-asị na esitara gị arụ n'aka. Tụkwasị Chineke obi. Ekwekwala ka ị daa mba.
Erimma nwa agbọghọ mara mma mba ntente mbala dị mma Erimma nwa agbọghọ mara mma mba ntente mbala dị mma okorobịa ndị mmadụ bịara ịlụ ya mba ntente mbala dị mma Erimma jụrụ ha họrọ mmụọ mbala dị mmụọ osisi nwanne m ọwụlele onye na-achụ gị na-achụ chi gị ọwụlele ọchọ ọkụkọ nwa ada ọwụlele ọkụkọ nwewe ọsọ ọwụlele nke a bụ oge akụkọ mgbe m bụ nwata n'ụlọ nne m mgbe m bụ nwata n'ụlọ nne m mgbe m bụ nwata n'ụlọ nne m meburu ite ga-awụchu mmiri okwu m atọ n'udo kweghị mwepụta aka m atọ n'udo kweghị mwepụta inine ogogo inine ogogo inine ogogo inine nwunye dị mma ntente Erimma mba ntente mbala dị mma mba ntente mba ntente mba ntente mbala dị mma mba ntente Erimma nwa agbọghọ mara mma mba ntente mbala dị mma mba ntente okorobịa ndị mmadụ bịara ịlụ ya mba ntente mbala dị mma mba ntente Erimma jụrụ ha họrọ mmụọ mba ntente mbala dị mma mba ntente chai ndị be anyị n'otu obodo dị na ndị nwoke obi n'ụlọ o nwere otu nwa agbọghọ aha ya bụ Erimma mata nwa agbọghọ a matara mma wee jụọ mma ole igbo fọdụrụ n'eziokwu Erimma mara mma ka ọnwa were na-achị ọchị ka anyanwụ eze dị ya n'ọnụ na-achafịa ya ebe ara dị ya n'obi juru